Okay now. What is the matter? This man I broke by jumper by night. Last night. Me no ya 15 ba. Eh. Chama 15 boy I business na na me tip. Okay, 15,000 as daybreak. You ya sumu nsu tori kwa o. Ojo. You don't mean it. Tokasia kechi we be leke okuma na ebe na chase mo ka alobam. Me ka na ko fie ko me. That's okay. That's okay. Anu go na onu ge. Ganti abụ onye ikpe nkwum ọtọ nke hụrụ anyị na nke udo. Ye men. Onye mara mo fu. Amange. Onye obodo ịma maazị. Ana mara ka ihe na-ese okwu. Ịghọtago? Agụ m this girl mmejeri ya ije. Maka chi mmejeri ya. Ye men. Ebu m this girl 15 pa. No problem. Na-ekwu eziokwu. Chalụ na akwụkwụsigo. 15,000 no problem. Bụrụzi nwa abatazie n'ụlọ. A na-akụ this girl na-akụ. Ọlọmụọ na-akwụrụ ụgwọ ga na-eti mkpu. Ọlọmụọ akwụrụ ụgwọ ka ọ na-atọ ụtọ. Ka mesi wee kwụ mmadụ 15,000. Nne ya nwa na-eti mkpu. Okay, ị na-eme ọ na-eti mkpu. Okay. Why you talking 50,000? You na-eti mkpu n'ego mmadụ. Ọ ga-etiri m mkpu ahụ. Cheru. Oti mkpu. Itiri mkpu. Ọ ga-etiri m mkpu. Ma cheru osugosi elu. Atụkọ nkịta bụrụ ego na-ese. Mkpu. Amazie ka ya esi wee kee ikpe a. Akwụsị na oti mkpu. Ọ sị na otiri okpu. Keke mesi mụ eti mkpu na onye etiri okpu. Ọ bụla ịba n'ime mmadụ na eti mkpu ka ọ nọ na-eti mkpu. Apụta m ekezi ikpe a. Agati abụ onye ikpe nkwụ ọtọ nke hụrụ anya na nke udo. Anyị ba mmadụ na oti mkpu ka ọ na-otiri mkpu. Onye obodo. Cheka mmadụ na oti mkpu. Alakọrọ m ihe a. This girl amụrụ ya maazị bụ. Nne gị ego 15,000 itie mkpu. Ọmụnwa na-eme ya na-etiri gị mkpu. Afa. Nwa na-eti ajọ mkpu. Akịdị. Nwa bụ oti mkpu. Thank you. Ife ụda yiri ụda ume. Ime ihe ọ na-eti. Chimo, brother, Chimo, wom, kill me. O change the style. Ihe ọ na-eti. Unchi meme magic again. Na ya buku ye mbelo. Una unchi meme magic. Ka anyị na-eti mkpu. Isukwa. Una beze kozi ntu. Okuna ma ezime ego. Ego gị. Ya Afri Gambia. Ka ego gị bụ onye mkpu. Afri Gambia. Ego gị ka ya enye gị. Nwa na. Okay. Nda gba. Ima, gba ka ọ che gba ya nwere. No buy. Okay. Ọtọ ahụ ka m si aka. Ndị na-akọ bụ ihe. Ihe a bụ ọgwụ mkpu. Ọgwụ. Ndị na-eti mkpu. Ị na-eti ezigbo mkpu. Maka ma ọ dị ọgwụ ka ị na-eredus. Ya chekwa HIV test nwa ngwo nke m. Asị gịnị? Ndị Igbo hes! Hey! Ise putere bụ spin. Hello, mommy. You know I love you.